Igbo, ekele m unu. Ndewonu, nnọọ, ụmụnne m na ụmụnna m. Ana m ekele unu. Aha m bụ Chinwe Ebili. Ndị na-ele anyị n'ụbọchị taa, ma ndị nọ n'ụlọ, ma ndị nọ n'ụbasiti, ma ndị nọ ebe dị iche iche, ma ndị nọkwa n'ime ahịa, ọ ga-adịrị unu mma. Mana isi ala nke Chineke. Okwu m ji bịa n'ụbọchị taa bụ ndụmọdụ m ga-adụ ụmụ ntorobịa na agbọghọbịa na-akwado iwu nne na nna nke ka na-abịa n'ihu gbasara ịlụ di, gbasakwa ịmụ nwa na ịlụ nwanyị. Biko nụ, ụmụ ntorobịa na agbọghọbịa na ndị nke lụgoro alụ, gbalịanụ ịchọ ịlụ di, kagbuga Chineke, kpee ekpere ka Chineke nye gị di gị karịa ịlụ di onye ọzọ. Nke nwoke ga-agwụkwụ Chineke, kpere ekpere ka onye gị nwunye ka ịlụkwa nwunye onye ọzọ, maka onye lụrụ di onye ọzọ na onye lụrụ nwunye onye ọzọ nọ n'ezigbo nsogbu. Mana ịnweta onye nke wụ mkpụrụ ọkpụkpọ gị nke Chineke kere gị, unu ga-ebikọta bika nka. Iwepụ ha nwaanyị, wepụga nke nwoke, gị chee ihe ọzọ ịbịara ime n'ụwa wee mụta nwa. Mana chekwe tupu ị na-alụ nke wu di ma ọ ịlụ nwaanyị, chegodu ma ị nwekwa ụlọ, ma ị nwekwa ego ị ga-eji gaa rent ụlọ, nwekwa ego ị ga-eji alụkwa nwaanyị ahụ, mụta nwa, zụọ ya. Maka ihe na-eme n'obodo ka nkụ, ndị mmadụ mụọ nwa ha tọma, ndị na-atọ nwa ha tọrọ nwa. Mana ịkwado akwado ịlụ di, kwado ịlụ nwaanyị, ime ọnwa ị ga na-eche nwa gị. Ama na Chineke na-eche nwa, mana otu ahụ ịkwado akwado ma na-amụ nwa ahụ, ị ga na-echekwa ya echekwa, ma nwunye ịmụ ịlụkwa alụ, na-echedo ezinụlọ gị. Mana ị ga-akwado akwado, gị ga-atụma nwata nwaanyị ime, kpọbata ya n'ime ụlọ unu mụọ, a na-ezu ya wụzi nsogbu. Echi nwanne gị nwoke ma nwanne gị nwaanyị ị gakwuru sị ya nyere gị aka, nye ha ego ka ị wee zụọ nwa gị, ọ ga-enye gị ego gị be ya achị. Mana ọ na ịkwadoro si ịchọrọ ịmụ nwa na ịchọrọ ịlụ nwaanyị, ịmago na ịnwego ego ị ga-eji azụ nwa gị, nkwene nke ị ga-eji na-elekwa nwunye gị, nwunye gị na onwe nwekwe n'anya ọ na-eme. Mana ịkwado ha akwado, ịga ụga nwanne gị nwoke ma nwanne gị nwaanyị nyere m aka, ime ama ya nwaanyị na-asị nye ha aka, ma o jikwa ego. Maka asụ akwa na-ekpuchi ohu ime ndị pụta ndị nọ n'ụwa, ọwa akwa na-ekpuchi ha na-ejighị ego. Ị na-ahụ ha gị sị ewu kwa ihe ha yi ọmaka, ma ị gaa n'ụlọ akụ atọ ma ha shishi ejighị ego. A na-apụta n'ụtụtụ asọ amachi ụwa jọji. Gbalịa ka ị ghara inwe ilekwasị obi n'onye ọzọ ma ịchọ ịmụ nwa. Ịchọ ịmụ nwa, kwado akwado, kwado na ịchọrọ ịmụta ụmụ abụọ ma ọ bụ ofu ma ọ bụ atọ. Onwe ya pụta n'ụwa gị sị Chineke sị anyị gaa n'ụwa anyị mụba gị, mụma mma mma mụọ iri, ma eme ego iji ji elekwa ha. Echi gị sị ịma nke ga-awụ onye ọchịchị, ịma nke ga-awụ nke a, mba. Echizi ụdị echiche a, ihe ọ bụla ị bịara ime n'ụwa, kwado akwado. Maka ị ga-akwado ịmụ nwa, ime ọnwa gị kpọpụta ụmụazị ha na-ata anwụ, tagbuo onwe ha n'anwụ. Ngọkwa ụmụazị ndị ụfọdụ na-eji ibe ha na-aga ụlọ akwụkwọ, ha nọdị n'ụlọ ịjụọ nne na nna ha si enwe ego ha ji akwụ ụgwọ akwụkwọ. Ịkwado na ịchọrọ ịmụ ofu maọbụ abụọ, ị ga-ejite na okorobịa na agbọghọbịa na-edome ego ntakịrị ntakịrị, sị m edokwa m ego maka mmụta nwa echi, ka nwa ego m ga-eji na-elekwa ya. Biko nụ, ihe awa obere ndụmọdụ m nwere inye ma nwoke ma nwaanyị ma ndị na-etolite etolite. Gbalịanụ kwado akwado ma ịchọ ịlụ di na ịchọkwana ịlụ nwaanyị, makwa ịchọ ịmụ nwa. Ka anyị na-akpọta ụmụazị n'ụwa na-ata ha oke ahụhụ. Ịpụ ọ na-eji ụmụazị ka nkụ na-ata ahụhụ. Ndị ụfọ mụta ụmụ ha tọma ha anyhow, ndị bekee kwuru ndị ntọ nwa bịa ha tọọ nwa maka ịta ahụhụ. Jikwa na ịchọ ịmụ nwa, ịmụta nwa ha ihe atọma ya gị ga mebe soro gị ịta nwa na-amụta nwa. Ị ga-ejikwa ejikwa na-elekwa nwa ahụ maka ụmụazị bara uru. Biko gbalịa kwado ma ule ị ga-azụ amụwe na uli na-agaghị azụ azịrị asịrị. Chineke ga-eweta ihe eji azụ nwa. Kwado onye ị ga-eji azụ nwa, maka Chineke nye gị aka, nye gị ụbụrụ iche echiche otu ị ga-esi akpata ego na-elekwakwa nwa gị. Awụ ofu ka ị ga-azụ, mụta ofu, zụọ ya, zụọ ya ọfụma. Eluigwe na ala ga-enwe obiọma ma ha na-ahụ nwa gị. Mana mgbe ị na-akwado ha akwado ime nwatakịrị na-ata ahụhụ. Biko nụ, gbalịanụ kwụsịnụ ị na-ata ụmụazị ahụhụ. Ụmụazị na-ata oke ahụhụ. Biko nụ, gbalịanụ ka unu mụrụ olu unu ga-azụ. Nke ọbụla bịara na mberede, ị ga-akwado akwado. Ọ Chineke weta nke ahụ, Chineke ga-ewetakwa onye a ga-eji azụ nke ahụ. Mana nke ahụ iji aka gị kwado kwado ego ị ga-eji azụ ya, maka ndị bekee so, "Heaven help those who help themselves." Inye m onwe ha aka, eluigwe nyekwe gị aka. Biko nụ, olee aka ndụmọdụ dị m n'ọnụ. Cherenụ m n'ụbọchị izu ụka ọzọ na-abịa, ka mụ na ụnụ kọwakwa ọzọ.